Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje na-abata ngwa anyị ji eko agaghị aka anyị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko gbanịa na-esonyere m. Ma ọ bụrụ na ị naghị esonyere m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa, anyị ka nọ na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Chike gbakọtara ọsọ wee kwụsị, maka na a sị na anụ kpọ nwa ada agba ajọ ọsọ. Ada n'akụkụ nke ya, ka ọ gbapụrụ ọsọ, o mesịrị hụ nwa ya nwaanyị bụ Ọbịanuju, wee kuru ya wee na-agba ọsọ, mana ya onwe ya ahụkwaghị Chukwuma. Ka Ada gbazi ọsọ na-aga, na-atụ eleghasị anya ka ọ mara ma ọ ga-ahụ di ya na nwa ya nwoke bụ Chukwuma, mana ọ dịghị onye nke ọ hụrụ. O wee mesịa hụ ka ụgbọala Chike na-abịa ya n'ihu. Obi aṅụrị ji ya. O chee na di ya na nwa ya nwoke bụ Chukwuma ga-anọ n'ụgbọala ahụ. Mana oge onye na-akwọ ụgbọala ahụ bịaruru nso, Ada wee hụ na ọ bụ sọ naanị nwoke ahụ nọ n'ụgbọala ahụ. O wee jụọ nwoke ahụ ma ọ hụrụ di ya na nwa ya nwoke bụ Chukwuma, mana nwoke ahụ sara ya na ọ dịghị onye ya hụrụ. Ha abụọ wee dọ n'otu otu ebe wee na-ezu ike. Chike n'akụkụ nke ọzọ gbakwara ọsọ na-agachigha azụ n'Ogui ka ọ mara ma ọ ga-ahụ ndị be ya. Ka ọ nọzi n'ụzọ na-aga, ọ gachara otu akwa mmiri wee netịa anya, wee hụ nwunye ya na nwa ya nwaanyị na onye na-akwara ya ụgbọala. Ada wee gbara ọsọ wee gaa makụọ di ya. Obi dị ya mma na ọ hụrụ di ya, mana ọ jụrụ di ya olee ebe Chukwuma nọ. Di ya sị na ya amaghị, mana di ya buru ụzọ jụọ ya, kedu Chukwuma? Ada gwara ya na ya amaghị ebe Chukwuma nọ. Nke a wee bụrụ ihe mwute wee dịrị ha. Ụmụnne m, ọka ụnụ fụ ka agha si adị, maka na ọsọ agha bụ onye gbaba, ọ naghị echeta nwa, di ma ọ bụ ụmụ. Ka ha nọzi na-eche otu ha ga-esi na ụzọ ha ga-esi wee chọrọ Chukwuma na-aga, o mesịrị onye na-akwọ ụgbọala kwọrọ ha na-aga chigha n'Ọka. Ka ha nọzi na-aga, ha agaala ọtụtụ akwa mmiri, nke mere na oge ụfọdụ ha pụtafụ ndị mmadụ, ha na-ajụ ha ma ha hụrụ nwa ha bụ Chukwuma. Ndị a na-ajụkwa na ụfọdụ amaghị onye bụ Chukwuma. Ka ha garuziri otu ebe na-ezu sị ka kwụsị ka ha zuru ike, ha nụziri onye na-eti mkpu n'oke olu. Mgbe ha tụgharịrị, ọ bụrụ Chukwuma na-akpọ ha. Nna ya bụ Chike wee gbara ọsọ wee gaa makụọ nwa ya bụ Chukwuma. Ada gbatakwuziri ọsọ makụọ nwa ya nwoke bụ Chukwuma. Ọṅụ ha wee zuo oke. Ha niile wee banye ụgbọala wee nachighaba na be ha bụ Ọka. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsị. Chetakwa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ndị be anyị, ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ndewonu, ka o mesịa.